Nwada Chidimma ihe adị ndụ eme. Abụ m onye nkụzi asụsụ Igbo. Abụ m onye na-asụ asụsụ Igbo malite kemgbe m dị na nwata. Abụkwa m onye gara ụlọ akwụkwọ dị elu gụọ ya bụ asụsụ Igbo ma gụta ya nke ọma. Enwere m ọtụtụ ahụmahụ na-ịkụzi ya bụ asụsụ Igbo. Kebe eziokwu bụ na enwe n'obi ọkụ nwa isi oyi na aga m eji nwayọọ nwayọọ kụziere gị asụsụ Igbo ga-emụta ya nke ọma ma bụrụ akwa akwụrụ malite n'ụtọ asụsụ Igbo ruo n'omenala na ọdịnala Igbo. Nke bụ eziokwu kwa bụ anyị ga-etinyekwa mbunuche gị n'ọrụ ka anyị na-amụ ya bụ asụsụ Igbo iji hụ na ọ bara n'isi njedebe. Tinyere m aka ka mụ na gị bido ịmụ asụsụ Igbo. Ị gaghị akwa mmakwarị ma ọlị. Hi, my name is Chidimma Ihadindreme. I am a native speaker of Igbo language. I also studied Igbo language in the university and I did excellently well. I have a lot of experience in teaching Igbo language. I will teach you Igbo language step by step, from Igbo language itself to the Igbo language culture and all that has to be in Igbo language. I also promise you a conducive learning environment where your goals and aspirations are put into consideration and work tirelessly to make sure that it comes to fulfillment. Book a trial session with me today, and I promise you, a trial will convince you. You will actually become a pro in this Igbo language. Bye.